Ụmụerize ekene m unu anya njifu na akpọkwana m nsị ka m bịa kụziere unu mkpụrụ okwu na-abụ unu na-ada ajụba m na unu fụ n'ụzọ. Ọkwanye na-akụzi Igbo ka ihe na-akpọ misteki n'Igbo ka ihe na-akpọ siriọs n'Igbo. A na-ajụkwa m ya na-ajaghasị eze ka na m ama azata ya ma ọ na-enweghị ya n'Igbo ma ọ na-achị onwe gị ọchị si n'ọmụ ka ị na-achị ọchị ma ya dịba ka m kụziere unu. Siriọs ya na-akpọ ya iche isi mmadụ be serious, esi ya gbado anya tinye uchu ọ ka esi ekwu ya n'Igbo. Ọ bụghị iwu na ya atụgharịrị gị mkpụrụ okwu oyibo a serious wee maa na ọdị n'Igbo. Asụsụ dị n'ụdị n'ụdị. Ọ bụghị ka ndị Chinko si asụ ka ndị oyibo si asụ, ọ bụrụ ka ndị oyibo si asụ ka ndị Igbo ya esi wee sụ. Ọnya mere nke gị ji wee bụ ọpụrụ iche na nke ndị ọzọ. Gbado anya tinye uchu n'ihe ị na-eme.